ya do ọ ife a ka o bu n'isi ife a na-akpụ nwaanyị mmadụ nwaanyị ajadu na-akpụ nwaanyị ajadu kọrọ kwụọ ma ụgwọ ọrụ do na elụọ ndị o ji aka elu ka ekperimasị n'obi ndị Ochukwu na Nnewi nwara ụzọ 6 o'clock ọ bịago n'obi efe ebe a wee bịa na-abụ akpụ na ihe ọ bụgoro ọ bụchago fetuzie ọkada ka o buru jebe afịa our boys wee nwụchikọọ ya ọ ka ụnụ fụ ife anyị na-afụ na ị na-anya n'okpo ofu mmadụ ọrụ akwụrụ ụgwọ goo isi akpụ nya akọchaa amụfịa na n'ofu ebe a ṅagharị Igbo abịa bụkọrọ jee lee nwaanyị mmadụ pụta ọ na-ebu ụrịa ojoko kata ọbịa gburu oge ọka etu a ka ha si abịa egbu ọka. Ajụjụ m na-ajụ ụmụaka na-ezu ori ha na-echekwa echiche ha na-ajụkwa ase mara onye nwe ihe a na-ezu ka ọ bụ ha ga-ezu ihe a ga-ezucha ọnwa egbuo ha immediately a ga-ezu ihe a ga-ezucha aka nsị ha baa ha ọnụ lee nwaanyị ajadu nwaanyị eji mkpe nwaanyị were ego wee tụọ zụọ ọrụ na destiny burichim hai and kpọtụrụ ọsịkwa gị na ya bụ onye Igbo nwa okorobịa asịkwa gị na ya onye Igbo tumoro ya ga-apụtakwa n'azụ anyị chọrọ Biafra ndị Fulani mere na-akọ eri bụtụori na-ezu ori na arụ ala. Ekele m Chineke na ndị a nwudere ya soludo hụ na nke ị na-eme n'ikpeazụ a Chukwu gọzie gị karịgo nwudesie ndị niile si n'ala ama ndị mala Igbo ama njụ oyi ka bido na Anambra chụwa ọ bụ na onye Imo ga-echinekwa ka na-achọ otu akwa aka nsi bacha ha ka nwụchie ha kpechikọm rubbish arụ akarịgo ama mmụọ Anambra bụ headquarter arụ okwu nọ ndị Anambra na-eme mana a na-eme akpa arụ dị a n'ụzọ dị iche iche yesterday ka m tọrọ unu vidio ebe nwere 30 grave na ahụ ya ngwa lee na onye nwa okorobịa nke a na lee na onye nke ugbu a a ma-egosi na onye ọzọkwa bụkwa onye ori enwudere na Anambra kwa the thing of this too much ngwa Chineke mere mmadụ ebere ọbụkwa arụ ndị nne na-akpa egwu ebe a klasị n'ọgịnị ka kedu ndị a ji egbe kedu ndị a na-eji egbe ịma kpọba ha na-akpọnụ na onye nke a bụ onye nke na-aga na ụlọ akwụkwọ Federal College of Education Technical Umunze everyday nwatakịrị je ọ na-akpụrụ ụmụ agbọghọbịa na-ere epụ na-asụ ha akwụ na-emeghe kwọkịrịkwọ debe abụrụzi akwaramiko House of Assembly na ọ kwagidekwela ebe ọ na-akwazi iko ugbu a aka nsị abago ya n'ọnụ iko ya ejugo unu niile na-arụ ala n'ala Igbo karịsịa na Anambra iko unu ga-ejicha n'otu n'otu ọnwụ ga-egbuchichi unu akele m usoro udo n'ọrụ nke ọ na-arụ the carry go nonsense. We are Igbos. We are Igbos. Anyị bụ ndị Igbo. Yes, it's about time. Oh yes, it is time, my people. The very kind of initiative we are praying for. The Igbo giants in diaspora coming together to rescue our very own people.
Ndị Igbo. Igbo Development Initiative Incorporated. IDI. The very kind of initiative we are praying for. Okay, who are these? Yes, who are these? Igbo intellectuals, professionals, like-minded, as an organization with just a single vision and goal. To liberate our own people from unemployment, Underemployment, artificial poverty. lavishing our land. Ala Igbo. It's time, my people. Nke a bụ nke anyị. Our Igbo giants and patriotic Igbo sons and daughters across all corners of the world, generating billions to trillions of US dollars to liberate our dear motherland. God bless IDI. The vision is to establish and promote financial institutions to generate funds for the development of Ala Igbo. Ala Igbo bụ anyị. IDI bring Igbo professionals and intellectuals globally to pool resources for the industrialization of our Igbo. We are Igbos. Kabunkai go go. And this is a fantastic news that is happening to Ndị Igbo. Maka na Igbo bụ Okemba. It is about time for that Akurulo vision to blossom like a morning flower. Through establishing businesses like financial institutions, providing financial services and investment opportunities. Developing Igbo communities by introducing agricultural mechanization, industrialization, technology, and infrastructures. Thank you, IDI, Igbo Development Initiative Incorporated. Igbo Bumborogwu Africa, mgbe ijiri ghọta ya. For more information, please visit info@idiglobal.org. You can be part of this beautiful system. Email info@idiglobal.org. Telephone +1 913 709 5745. Ala Igbo ga-adị mma.